His Royal Majesty. Na kundewo. Ndewo. Achọrọ ịmata onye wo. Nwa bụ His Royal Majesty Eze Sir I.O. Kanu KS JP Siama Faruku Bek Mwai. Ndewo. O nwere onye nọ gị n'akụkụ asị ka anyị matakwa na onye ọ biko nne anyị kwuele anyị chọrọ ịmata onye ewu. Abụ m Eze Sally Kanu, nwunye Eze I.O. Kanu. Ndewo. Dịka o si dị, anyị achọpụtago na unu a mụrụ Kanu. Ihe a Kanu na-emeghe Biafra. Olee otu unu si na-ahụ ya? Thank you. Okwu m ọ bụghị na-agụ pepa newspaper. Ị ga-ahụ mgbe ọbụla ha bịara taa. Anyị na-ekwu ihe anyị buru uche. Asị m ya na nwa m Nnamdi is of age. Ọ tiri mụ na agara ala bekee, onye nke na ala bekee. Onye ọbụla nwa ya ruru 18 years. Ọ nọ n'onwe. Taka anyị nwanne onwe. Eme ihe ndị ya mma. Amasị ibiri ngada, amasị ya ga-abiri ebe ọzọ. So ihe ahụ ọ na-eme ọ dị mma. Ana m his support. Edela akwụkwọ. Newspaper ma son na Guardian and so on and so forth. Ana m support. Okay, kamgbe ị bidoro na-akwado ya na-asọpọtụ ya, o nweela ihe dịka iyi egwu ndị na-achị obodo ma ndị federal gọọmenti ma steeti gọọmenti mere ebe ị nọ, considering the fact na iwu His Royal Majesty onye chiri echichi? Aga m na-ebe akwụrụ the gọọmenti. Gọọmenti enyebe m nsogbu. Ọ dị ihe olile anyị na-ekwu. Gọọmenti of Abia, Nigeria, ọ dịghị enyebe m nsogbu. Ele anya tanali enwere oke ghọta ihe m na-ekwuru ọ bụ eziokwu. Dapụ otu ha ga-esibe anya ọkụ nsogbu. Dịka o si dị ugbu a, mgbe nwa gị nọ na ụlọ nga, olee otu unu si na-ahụ ya? Mama, m ga-ajụtụ gị nke a. Olee ma ọ na-adịkarị ndị nne, olee otu isi na-ahụ ya mgbe ahụ ọ ka nọ n'ụlọ nga? Olee otu isi na-ahụ ya? Ana m ahụta ya dịka nwa Chineke ziri ozi. Ana m ahụta ya, ọ na-ewute m karịa n'ihi na amaara m na o jighị ike aka ya gaa ozi ahụ Chineke ziri ozi. So ọbụna dị mgbe m na-aga ele na DSS prison yard, ọ wutere m obere n'ihi na ọ bụ nwa mmadụ mụrụ amụ, nwaanyị mụrụ. N'ihi na ụnụ makwa na nwaanyị mụrụ ọ na-ewute ya, mana o wute m karịa n'ihi na ama m ebe ọ na-ehe dị iche na ihe ọ na-achụjekwa n'ụwa dị mma nke anyị dum ọnwụ nke naanị ya. So otu m si hụta ya. Okay, nna ya kwu biko, kamgbe ọ pụtakwara n'ugbu a, anyị na-anụ ọtụtụ ndị mmadụ na-abịa ebe a. Olee ihe ha na-abịa eme? O nwere egwu ndị be anyị na-agụ. Ha sị onye mmanụ ihe a dị ya mma ebe a bụrụ ha aka. So ọ bụ ndị mmadụ na-abịa sị ka ọ bịa lee m ihe a ha na-anụ maọbụ n'ezi na-ahapụla Nnamdi. Abịakwa ndị ekperela abịa n'ụzọ dị iche iche na-abịa enye Chineke ekele nke onye bara ime anyị nabatara. Ndị a mbịa kpechie nke ha taa, onye echi ndị ọzọ abịakwa, and so on and so forth. Ọrụkwanụ onye na-ekwuola okwu ọjọọ unless ma ha na-ekwula azụ, n'ihi na ụwa ndị be anyị na-amụta nwa gụọ ya mmadụ adịghị ibe ya mma. Come rain, come sun, of like Jesus Christ. O nwere ndị kpọkwara ya asị na nke ha.
but ya na-anụkwa ihe na Okay, na nkenke anyị na-asị o nwere ndụmọdụ dịka o si dịrị ugbu a ị nwere ike inye ndị so na ihe a na-eme ndị Biafra na ihe niile a maka na ugbu a ndị ugwu Awụsa asịla ndị Igbo lasịa ibi na nwekwara ọtụtụ ndị Yoruba asịkwa ndị Igbo lasịa olee ndụmọdụ ị na-enye ụmụ Biafra especially ndị nọ n'ugwu? Thank you. Ihe m chọrọ ịgwa ha bụ mgbe ndị nwe ebe ha nsi ha laa ha kwesịrị ka ha laa nọ because onye asị onye okpoko mgburula ọ bụ ntị ya kwuru ya so ndị Awụsa ahụ na-asị laa ma mma ọbụ ka obi ha na ha ji na-ekwu laa mana ebe ọ bụla ha ekwupụtara ya pụta ihe n'ihi na asị na nnụnụ na-agba nkwala ụzọ ihe na-akụrụ ya mgbe unu n'ime ọhịa nnụnụ ma mụ na ahụrụ nnụnụ okwere ma pụtara awụgharị ịmala ihe ụmụaka nkwuru asịrị ọ bụ ndị yusa ọ bụ ndị isi ha gwara ha ka ha kwuo okwu a so na-asị na asị anyị lụta anyị gara ịlụ of course ọtụtụ alụwala let them come back because development ndị Igbo mmere outside Igbo land ha mere na ala anya ama mma ebe a ma ọ ga-abachakwa because mgbe na-anụ ihe gbasara ugwu Hausa ọ bụ ndị Igbo ga-eje eme develop the place ọ bụ ndị Yoruba ọ bụ ndị Igbo northern area and ọ bụ ha nwa na-eme so ha sị ha lọta anyị kwara ya nna ekwu biko ele ndụmọdụ ị na-enye ụmụ nwanyị na ihe gbasara Biafra? Ndụmọdụ na-enye ụmụ nwanyị bụ ụfọdụ bụ ụmụ nwanyị ha na-ejide ha n'ọrụ in the sense that eleghị anya nwere nwoke ga-echọ ka ya lọta nwunye si ya lọtara ma rice dị cheap n'ugwu Awụsa, beans dị cheap n'ugwu Awụsa mana ọkwana ruo ole mgbe ka a ga-eri ihe dị cheap mmadụ na-ala ndị ya n'ihi echetara m ofu nwunye di m si na a na-emetara anyị ebere anyị nwa n'ebe a na-ata ahụhụ maka ihe oriri na ahụ nwa nọ n'ugwu Awụsa na-eriju afọ ma kpọta esi ebe ị na-eriju afọ ị ga na-eriri ọnwụ bikọs ihe hụrụ ha na-eme ụgbasị ndị ha lọtawa ha nọkwa n'ebe richi ndị anyị na ha chere na onwe ihe na-eme ị ga-ahụ na ndị ha lacha okpu a ha malite gbuo ndị Igbo bikọs ihe ha kwere si ndị ha lọta wee legha anya ọ bụrụ na ndị ha n'ebe ha malite igbu ndị Igbo na ndị nke ha n'ebe a ga-amalitekwa gbuo ya ma lekwa amamihe dị n'ime ya ha si ndị ha na ha lọtara so that ha lọtacha ha ebidozie gbuo ndị Igbo ebe a o nwekwa onye fọdụrụ ebe a onye Awụsa ga-egbute so ọ bụrụ na ụmụ nwaanyị anyị maara ihe mgbawa oge ha ga-asị di m ka anyị lawa onweghị akụnụkpa nke ụwa bụ Ecclesiastes kwuru ekwuchie ya sị na akụnụba niile anyị na-akpa n'ụwa na vanity upon vanity and ntutu isi gị karịa akụnụba ndị ahụ ọ mmadụ kpatara akụnụba ọ bụrụ na akụnụba ga-adịrị ntụ ga fọdụrụ oge ị ga-akpatakwa nke karịrị otu ahụ Job mechara luzu ihe niile o mere na atlas Chineke kwụghachiri ihe ndị a mmaji kwuru mmaji so my advice to them bụ ha lọtara onye m na-egwa. And in addition to yesterday ka anyị natara ozi we about 82 people la Kano I mean Kaduna. So just tell me nga china sabo asabe he show to ale bu man so ihe ogi mmadụ igboro le ya mri let them come back. Kedu ka obi dị kedu mbọ ifo ka ndị Igbo si jikọ aka ọnụ fụ na na-ewepụtara nwanne anyị nwoke unu ma nwere ihe a na-ezonte n'oyi ejighị mara hịara ndị a kpụrụ mmadụ lagaje ụmụ ndị nga ya nọ ikpu onye meela alachi ọ bụ gịnị mere ọ bụ gịnị mere yes ejighị nwatakịrị m adị ụmụ hapụ ọ bụ njide ọha jiri aka ya kpọọ oku ha bịa ndị mmadụ na-arọchi kedu ihe onye a mere ya na mmadụ esetụbeghị okpuru ụlọ ebe a ya na ụmụaka ibe no very intelligent ime na-ele anya
So ndị mmadụ na-abịa gradually na-abịa ajụ ese nwaanyị ndị otu a sị na gịnị mere nke a otu unu shiri na ọbụkwa otu anyị shiri na otu mgbe anyị gacha lụtaba ya chọpụtara bụ eziokwu kwa ya nkwa ụlọ bụ eziokwu ọdụ onye nọ ebe unu oke unu nọ ebe a ndị onye ọ ga-ebula ashiri eji nwa ya eji no just cause ya bịa obi adị onye ahụ ụtọ obi agaghị adị ụtọ so otu obi shiri ndị ezinụlọ a ụtọ ọkwa otu o si ndị amaala obi adịghị ha mma maka ya. Chineke gozie gị. Ihe ọzọ anyị chọrọ ịmata bụ dịka onye eze na-achị ndị Igbo otu a kemgbe ebido kwube okwu ihe Biafra anyị anụtụbe anyị wabụ ụmụaka anyị nụbe ka ndị Igbo ji jigoro ofu onu wee kwuo na ihe a na-emegbu ndị Igbo na otu esi eme ha na ọ dị njọ wee ruo oge maazị Nnamdi Kanu wee pụta ndị Igbo dizie ka ha ji ofu onu wee na-aga ugbu a nnata ha na-anata ugbu a biko ewe ndị na-atụ egwu na ha ama be nna ha na ha ewe ha ana dịka onye eze kedu mbọ unu ga-agba ịfụ na ana dị ihe nsibe kwuo na nke ahụ bụ onye na-enwe ala chọọla a ga-enweta ala ọ ga-eji interest ekwe mara otu a ga-esi nyere onye ahụ aka ọ tiri ime ha bụ ha mmerụsi ala ha chọọ ka ha gbafu ele ebe ahụ na ọ ka ha mma anyị nwa na ebe anyị ebe a eche ebe a lekwe steeti haus dị ebe ọkpara ahịa ọ bụ ihe gbasara mmadụ ha anyị na-ahụ o siri ike onye ọbụla m bịa nọ chọọ ala a ga-enye ya ala ndị ala ile ngala World Bank nga jee rụsara ụlọ imebi o nwere ike ịbụ na ha enwewere ebe a ihe ndị Igbo anyị na-alaiki ọtịrịmọ na-alaiki kama ha ga-erụta ụlọ ala ha eji rụọ ya na ebe ọzọ na ka ha kwe enwe ike na-enweta ego eme nka ụfọdụ ndị na-emekwene ka ha gbara ha okwuru ụka n'ọsọ complain concern ihe ọbụla ịhụrụ mee bụ ọsọ ihe njighị na-aka gakwa ịnọchi ekpuru ka ruo ebe n'ọkọrọ so anyị na-asị ka ha lụta ebe ha ga-eru ụlọ aga akọ nne ọha biko anyị chọzi ka ihe ndị Igbo niile ndụmọdụ maka mbọ a na-agba iji fụ na ndị Igbo bụrụ otu zọtakwa n'onwe ya were onwe ya n'ala Chineke ere ha ndụmọdụ na-enye ndị Igbo niile bụ ndị asị ha lọta bikọs onye ọbụla n'ime ha fọrọ oji bekee o nwee ezinụlọ ha sipụ ha nwere ụlọ ha sipụ ebe ndị nga ebi ugbu a sọgbadị nwere ike ezukwa elu ụlọ ya arụ ọkwa deke biri ọ ghọla nke ya so ka ha ghara na isi na ọwa ebe ha ga-ebi mere ha jiri gaa nọrọ na mba ndị ọzọ n'ala n'iyi ha lọta n'oge anyị bụ ọnụrụbe nwanne akpa n'ọsọ nwa nga anyị bi nga onye bịara na si refeji ma onye na-enwe a ga-enyekwa enwe ebe ọ ga na-edina chisakwa ya chọrọ wee pụọ mana ihe na-ewute m n'obodo akpọrọ zoo a sị na anyị nọ na demokrasi mana ya m chọpụtara na demokrasi ahụ chi onye kwuo uche mana ebe ọ dịghị otu a ha ejiri anyị na mmegbu ụmụ Ishmael the Muslims a sị na ha ṅụtara ọchịchị n'ara nne mana ebe ha ṅụtara n'ara nne ndị ọzọ ṅụtakwana nke nne ha na ngoli n'azụ so anyị abịa hụ na mmegbu a karịala that is why anyị si ha gawa ka ya gawa di na nwaanyị na ya lụfere ekekwa ha divorce they have married us enough now we say we don't want them again ihe ha ga-emere ha alawa nwaanyị alawakwana so mana enye advice na-asị ka ndị Igbo ụmụ Biafrans because while I'm talking about ndị Igbo ya dịka ọ naanị ndị Igbo ndị Biafrans
all over the world. Ya chọrọ ịlọta ya lọta. A ga-emechi ihe adịrị anyị mma dịka ọ dịrị ndị ọzọ. Ọtụtụ ndị mmadụ echikwala n'obodo ha nọ kewapụ onwe ha. Igbo mmadụ adịghị. They separated in peace. But ịbịa na Nigeria nke ha were in pieces. Anyị na-asị na Chukwu okike abịa ma ga-enyere anyị aka. Anyị ga-enweta ihe anyị na-achọ. Biko nyere anyị ndị Sabo maka na anyị fụ na Sabo karịrị. Anyị nụ na-ewe onye jere ya na ndị Hausa jezie na-ayọ ndị Hausa maka na asị ndị Igbo nata sizie ndị Hausa ha hapụ na Naịjirịa bụ otu mana osobo anụ agwọ Biafra mana kịta azụ ọ na-asịzi na Naịjirịa na anyị niile bụ otu na-enweghị ihe ga-ekewa Naịjirịa. Biko gịnị ka ị ga-agwa ụdị ndị Sabo a? Ndị Sabo ịmana na mgbe nwaanyị gbara akwana gbata ya ebe ọ dị ụtọ ọ ga na-ekwu ihe dị ya ha enweghị na enough money ha efili ekwe na ọwụ ndị ala ha ji ndị awụ ndị ga-eme ha survive ya na anyị nwa na-achịkwa na ọwashi na ihe ọbụla anyị nwere n'obodo anyị ga-eju anyị afọ ọkwana ka anyị ga-eji bie ndụ. Ihe m na-agwa ndị Sabotu a nọ na wamis wu ndị Igbo ha kpachara anya n'ihi na ebe ọbụla ihe ụtọ dị ihe ilu na-adị ele anya ha na-eri nwe oiwe nwe nka ha efile na ndị Awụsa wu ndị niile nwere ike ime overshadow everything anyị nwere mana anyị na-asị na ọwụ ụtọ ha nwere ihe Chineke ji chọọ ha mma anyị nwere ihe Chineke jiri chọọ anyị mma ha nwere ihe Chukwu ji gọzie anyị nwere ihe Chukwu ji gọzie anyị ha gawa na nke ha riwe ihe Chukwu jiri gọzie ka anyị nwakwa n'onwe anyị riekwa ihe Chukwu jiri gọzie anyị n'obodo anyị so ha hapụ anyị ka anyị nọ n'onwe anyị. Ọ bụrụ na ndị Sabotu a chọrọ ịbụ ime belong to one Nigeria they can do so mana ha hapụ anyị ka anyị nọrọ onwe anyị ka anyị mere. His Royal Majesty enweghị ka agwa ndị Sabo ndị a na-eji ayọzi ka a hapụ ndị Igbo ka a bụrụ one Nigeria. Ihe na-achọ ikwu andatụ bụ otu ime ha bụ ndị nna ha bụ Hausa nne ha bụ ndị Igbo otu ime ha so ha were ohere ọ na-achọ ka asịkwa na asị ha lọta amam ihe nna atọ ụjọ ọ bụrụ na ịbụ nwa Igbo ọ bụrụ na ịbụ nwa Biafra ị gaghị inwe sọpọtụ isi ka ịsọpọtụ ndị a ka wee nọrọla ugwu Hausa. God forbid. Amakwa m ndị na-edu ha ihe a bụ ndị Fulanis. Ndị Fulani isi esi bịa ndị nwe ebe ha nọ bụ Hausas ịhụkwa ha dịkwa iche so the Fulanis bụ ha na-achọ ka ha mee dominate ndị ọbụla ma ha site ọkwa dị a bịara rute ha na ebe Benue bụ ha mee ka ha wee jiri ha mere ha ndụkwa otu ha si na-agafete ha eme settle that place n'aka ihe na-eme so anyị ga-ela ọrịatila anya ministers ha hụrụ n'izu a ọ mmadụ ole bụ ndị Igbo maọbụ ndị Biafra na nke a ga-ezi ihe so mmadụ a ga-emeteghị ihe gboro ole ga-amata ihe and at the same time onye mere mbụ mee ya bụ o kwesịrị ka ọ mata ihe ọ ga-eme ugbu anyị amatakwana ihe kwesịrị anyị ime anyị ga-ela otu ha si anyị la Yes, I want to assure the whole world and the Biafra that Biafra has come. Everybody should rejoice. And thank Shukukama for giving us somebody like Nnamdi Kanu, who have opened our eyes and make us know whom we are. Bless you. Go ahead, Biafra. Lion, I beg. I follow you. You're not supposed to do that. Because you're not. They have to do whatever.